Words and opposites. Ka anyị ma na ihe a adịghị otu a, ọ dị otu a. N'ọmụmaatụ ha, nke a bụ okwu, nke a bụ mmegide ya. That is the words and the opposite. Nke a bụ elu, ala, ọnwụ, ndụ, nwoke, nwanyị, di, nwunye, ọcha, oji, ọkpara, ada. Okorobịa, agbọghọbịa, mbe, anyịm, ogologo, mkpụmkpụ.